Kedu that she may achieve the cultural and identity revolution today. We started doing it differently. When governor is campaign, and ihe gbasara leadership, he restore ejirimara Igbo. Oh, my campaign manifesto. As in gonna do this, onye maybe I say okay, I am na ha ga. But I dey use eziokwu. Iwachi Igbo because I watch it Igbo. I am the collective spirit iji run Igbo. We are not going as clergymen. We are not going as professors. I gaga as ndị eleturu anya, ndị feel na ha ga-eme n'ihe mana anyị ga-eme ihe. We shall contest by the grace of God. Yes. We shall contest and we shall win. Yes. And we shall. Na eme ihe niile. Thank you. Because onwe ihe karịrị omenala Igbo. Translation. Anyị ncha niile wụcha ndị Igbo. A sị na enwe hapụ elu aka ga-akparị ya. Otu oge ọrịkwa ma ọsa na ụzọ. Aha elu aka akpara na ha. So anyị agaghị hapụ omenala meme omenelu. Like we say, they nwere anyị n'ihe anyị bịa nọnyere one of our brother around this na gburugburu ogbe ebe gburu a ga-enyekwana anyị atụmatụ ndị e nyere anyị iji wulite ihe gbasara omenala Igbo. And as our coming governor incoming megbelu maala ije ị ga-ejeru ya asị agawa ma agara ube ise mana eziokwu anyị ibidole gawa otu anyị gagide gakwute gị ị ga-agagidekwa gakwute gọvanọ ahụ ya emenwu n'izu ya eme n'ọnwa. Ọwụ ndị ichie na ebe ọwụ ndị ezumezu ọwụ ndị ikenga ọwụ ndị amadioha ọwụ ndị Igbo na ebe maka ma egbe elu ma ala na-ahapụ isi akpoji olu anyị sị gị gawa na akwụ gị n'azụ den gụnyekwara ihe kpa anyị isi njem anyị ji bịa onye isi our social club my PG onye the able secretary onye odeka akwụkwọ ga onye isi anyị ebe livuru m n'okwu a ga-akachi ya mma n'ọnụ because asị ugwu dịrị na onye nwere ugwu ọnụ togbu m ọnụ so mekwa elu ma ala aga m ewere okwu niile afọ onye isi m n'aka ka o bido ebe o kwesịrị ibido. The capacity president of Young Brothers Club of Nigeria. Ekelele ị nabatara anyị ime n'ọjị anyị amakwa n'ụzọ azụ onye bịara abịa ayafụ okwu bịa na mbụ o mene ọ kọwara onye nri by the special grace of God anyị nwere social club a na-akpọ Young Brothers Club of Nigeria, so which ọmụa with the president Okwugom with the secretary ya onwe ya ekwe agụmaghị so to the club which is below all from Yawa because all group of friends. So Igbo biko ọ teela anyị ji na-achọ anyị n'itiri the petrol for a long time na anyị ama na onye makwanụ your help and the position and your capacity as far as daily go the concern ebe kwulu onye ebe anyị ama na ị ga-akwala nkwa anyị. So but within us here anyị magasị ọdịnihu njekwe nọmba echego ojemba so anaghị agbaka ahụ nwata eze enwere ọja iji na-abịa arịọ dịkụrụ ọba anyị tụrụ ka ịwọ n'anyị petọ a tụrụ ka ịwọ n'anyị petọ ka m bi okwu mbiririenu Zon! Ali Igbo kwesịrị our governor. Ịma o nwere nkwupụrụ ebe a before okwu a amalite. Asị m, we are about to change the narrative. Anyị na-abịa ime ihe dị iche
like I said, I belong to any class. Maybe as a class. But you know, that is our reality. And why we are here today is that same reality. But the major core of today, that is our nature playing its role. Sure. It shows that now our mandate here, I put a BM, all the Nagachu. And when many rejection, the road through God, you know, say who remember sign because every role I name this since the start of our journey, Unified Igbos now it has been ordained. For the past 5 years I didn't do. I accept this. Woman now. Yes. We'll do it. Also, Diki Bell, I gauge before I make him to you, about the significance and the terminology. What we just Igbo Ndi Igbo the youth we are with the I was a cultural and an identity revolutionist. We started it and we are making progress. I make it here. Then I but this is the greatest of it all. Because one guy, I drink my guy, I watch on well, and by the special grace of God, Chukwemeka, who has the mandate of God to do things differently and achieve results and achieve maximum results. We I name differently. Sure. That may achieve the cultural and identity revolution today. We started doing it differently. Sure. When governor is capping, and here Basara leadership, he restore Ndi Igbo. My campaign manifesto. As in gonna do this, but I did use you watch it because I watch it. I am with the collective spirit. We are not going as clergymen. We are not going as professors. I gaga as ndele turanya, nde feel na ha ga emeli mana ga eme. We shall contest by the grace of God. Yes. We shall contest and we shall win. Yes. And we shall bring that change. Sure. And we will do it. Yes. We do that. Let's do it. My governor. I say, no one. I buy 3 shots again for my governor. Boa!